mgbe ojele ma mgbe ọlale m kwụsị ụzọ ma ọgonye ojekobenye ada gara Nsụka paliru njem kemujere n'obodo a na-eku Istanbul na Tọki kemuje kilemeni Izuchukwu Nnamani Emperor nwa ichie Ambrose Nnamani Nwugwoke ọzọ Nwekwom ọzọ ekilemugo n'ụmụ Ugwuekwom n'ụmụ Nnamani Ugwoke na harụmọna ndị harụmọnụ na n'udolum ekilemuno Izuchukwu taa na-eme cheta ọmụmụ gị ka ekilemenu Chukwu abịa mma n'ishigo mọgụ na ndụ nta na mbi nọ nta abụghị n'ike ka gị ọba mara Chukwu dugeje eriri jobela anyị ekilego Chinenye ndụ anyị ekilego Chinenye nwa anyị ekilego ekele dike na-ekomere omekwo m ọzọ anyị ekelenu ga-ekele atụkulere ojimiri nara m nya kpere paṅụ mmanụ onwe onye izu nwanne m mesoro n'ụmụgụ ya ohu yọrọgwụ yọnụ mem yọgọrụ ya o ekpere m n'isi gị nta bụ Zuchukwu abịa ma kwara n'ugwu ụzọ mụnyo ihe na-ewe melego ọsịrị gị dịrịja adị ma ọsịrị gị adịla eje vu ụzọ mọnwụ ihe adịkechile ma ọgụ na-eche anụ ga-agwụ agwụ ma oshishi ya eje kefulego me ala Istanbul eriko gị shigo ị ga na-eje eje meji alata ụkwụ ga-atọkọgụ n'ụzọ iriọma na ije arịọta mebe ikele kasị gwa ya gama gị ere n'ugwu ụzọ mgbe ile ọya dịnụgọyi na nkwọ dịnụgọyi na eke dịnụgọyi na orie dịnụgọyi na ahụ ekele m gị happy birthday to you Izuchukwu Nnamani Nwugwoke nwa ukporishikpurukugbo na alụ na ojeko ya ṅera nenye ya bụ ka anyị kelee mena onye Izuchukwu ṅere anya ezigbo nne mụtara Izuchukwu ya bụ Mrs. Justin na Nnamani nwodo nwanugwu na mezo were ha rụmọna ezigbo na ekele m gị azụrụ m sọ mashinugo ekele kelere mo Maazị Solomon Nnamani Blessed Solosi izu nwanne gosiri m kilemego sọ mashinugo Emperor hunakije kanụ ga-ahịa anyanwụ ije ọ bịara igbugburu onwe ya abụghị eje ọgwụ ma ya abụghị eje ọha okpu mgbe nọ na-ele atụngelegile mekwa ọkụ nọ n'ala atụghị egwu etie nwoke ọdamba ma etie nwaanyị okpere ka bụ n'isi elelelelelelelele ya happy birthday to you Izuchukwu.